Tochukwu, ya soro m gụọ egwu. Na mbụ, onye nye gị ikikere ijebulu ọkwa webe ndosile. Kita anyị na-asịzi na mụ bịa solu gị gbaa. Mụ bịa solu gị gbaa ọkwa ya. Mana ọ dị m ka Chukwu nye egwu n'ezinụlọ unu. Ihe mme, sọsọ na nsị gị bịa solu m gụọ egwu. Onye ka iji akpalili m. Bịa nwoke m, si ebe a pụọ. Si ebe a pụọ ọsọ. Imogo na na-eru ife a. Ị na-emetụ nwaanyị chọ ka mma gị ya. Ị ka na-ele m anya. Agwụnsio ebe kuo gị ị na-ejere m ozi obi ndụ ebe ị nọ ekwubie m okwu n'isi Pọl nwanne nwoke na nwunye ya ekwubie m okwu tijiri ha n'udu a Pọl gị na nwunye ife ọbụla m kwuru unu ya na-eme nsi nọ ya nọ na anọ nsi unu kwụrụ ọtọ na akwụrụ ọtọ nsi ndị na-anụ edi na nna ụbọchị taa ekwubie nye agwụnsio ụbọchị Eke Orie Afọ Nkwọ ife kwukwuru ya dị na-eme iteji isi eke akụ mgbawara ụgbọ ụkpaka na-agba n'ọkọchị meelu m ife a m ga-akwụ ụgwọ enyi nwoke ọ bụrụ ọkwanụ na m agha emenwe ife ị na-ayọ m mana ịma nnọọ siri ike m ga-enye gị nnukwute ego m ga-enye gị 500,000 naira melu nya chelu ka m bịa esi 500,000 naira m ga-enye gị 500,000 naira nye gị ofu ana 500,000 n'ofu ana onye ka m bụzi onye ka ụkpaka bụ ọmụnwa bụ ụkpaka na-agba n'udu mmiri gbajie nkịtị nya buluzie n'obi na ife niile alụsigo ọmụgwọ ahụ ụkpaka bulu n'obi n'ọlụgo
Ite jesi oke 500,000. Amani ya melu nya. Emesigi. Oyim ka ebu. Emesi ani ano ka akọ kesi wome. Ogwugwu na anu give okwulu mmanwu. Hey! Nkechi na kamsi. Ihe nji wee kpọpụta ụnụ abụọ. Ka m lọtara unu na anyị nwere ozi nne. Anyị nwere ozi nna. Anyị nwere ozi onye enyemaka. Ndụmọdụ m na-enye unu taa. Ihe unu nwere ju n'afọ. Ka ihe unu nwere ju n'afọ. Ọ ya nwe ndụmọdụ nwere mmeri unu. Nwanne m nwanyị, anyị nọrọ ihe ikwu. Mana otu ihe m maara bụ na Chineke mee ka ụdịka ihe adakwasị anyị agaghị agharịpụ anyị. Ama m, nwanne m nwanyị. Ihe m chọrọ ịgwa unu kịta bụ na aga m esozude Okechukwu na nwa Lagos. Maka gịnịkwa? Ihe a mere m oge mụ na ha bi. Nwanne m nwanyị, ọ kaara gị mma otu anyị jere were anya gị fụ. Ọkwa na-ekwu ya na nwoke a bụ ajọ mmadụ. Ngwa ka anyị nọ n'ezi. Ka anyị nọ n'otu anyị bụ nwanne gị nwanyị. Ha nọga m ife ekuru. Anyị ya nọ. Adaobi gị na ụmụnne unu ezukọ ka ya gba iri ude na tụtụọ ngịga. Nsogbu adọrọ ife m chọrọ ka m gwa ụlọ echi nke a mma anaba Lagos. Nsogbu adọrọ. Mana nna ana mma agbachi ụlọ be m wee naba, mma achị igodo wee naba. Ị na-aghọta ife m na-ekwu? Nọ maka gịnị kwazi? Ụlọ nke a ọ na-ajụ m ọ maka gịnị? Ịghọtara ife m na-ekwu ka ọ na ịnụrụ ife m na-ekwu? Ọwụ na anyị nụrụ ife ikuru. Anyị nụrụ ife ikuru. Anyị na-ekwu ọwụ na nke a gị na nna m tụkwara ego wee lụọ ka anyị ga-esi wee pụọ. Ọ gaghị na ọmakwa nne ọma nne. Nna gị anwụgo. Ile ịchọzikwa ije na anị kpọpụta gị na mụ na ya na-adọghị ife a. Ọnwụgo bụ na ọnwụgo ụnụ amụnwa nwee. Mana nwoke mgbagha ike ya adụkwanụ m. Nwoke ebe anyị na-eje o. Cheelu gee ntị. Abalị a sọsọ ka unu were lahụ ebe a. Ụtụtụ echi agbachie mbe m naba. Unu ezigbo na-eti mkpu na okwu unu. Aga m ekwe ka ime ọ na-eri. Aga m ekwe ka ime ọ na-eri ọjọọ. Otu anyị ya. Unu gburu nna ụnụ na-achọ ka unu gbuo m. Unu gburu nna ụnụ na-achọ ka unu gbuo m. Mara ekwe, unu ya pụrụ ụna. Unu ya pụrụ ụna. Ichere ma mara ihe na-emenụ. Abanye ọnụ na na-akpa nkata ndị na-ezigbo. Unu agha egbu. Nwadị ya mwakụ na-emerụ nzukọ na-ejere nke dibịa ka egbuo m. Unu agha egbu. Ọsọ garị ka ya dị na-aṅụ n'ụlọ. Mgbe ọbụla garị. Kamsi. Ọ gara ike ego anyị ruru n'igote nnu biko nnu. Uru ego m ruru ihe ọzọ m na-egotekwanụ biko. Ike garị agwụkwana m. Ike garị agwụgwọ m. Eziokwu. Dịka afọ garị na-ekwu okwu ahụkwana gara. Mgbe ọbụla nna aṅụ garị. Ngozi. Ị na-ebekwe n'akwa kịta. Ngwa kuru o. Ike bụ nkwa. Ikote iwu ụmụ mmụọ ike